Ee, biko, onye ọbụla na-aya ọya, sachi na ya ọchị. A person in pain, do not mock him. Do not mock a person in pain, because you don't know what he's passing through. Okay, I have come here. He can talk, but he cannot talk well. It's barely you hear what he's saying due to ike adịrọzi nwoke mmadụ. Biko, ka anyị nyere na ya aka, ka anyị nyere na ya aka, biko nụ. Ọyọ ka m na-ayọ onye ọbụla. Ikpere na-abụ ikpere m dị n'ala, ikpere m dị n'ala. Biko nụ, ka anyị tinyere nụ Chief Amechi mụọ na gị aka, biko nụ. Ọyọ ka m na-ayọ. Ọ bụrụ na m mejọgoro unu, biko gbaghara m. N'elu nu state ọ nọ, o nidiri enyemaka kidney transplant, ego ya gbagota. Biko nụ, ihe ọbụla ị nwere, tinye. I will post the account na phone ya, phone number nwunye ma nke ya, because I wanna receive the calls ma ụmụ ya nọ ebe a. Unu chọọ na akpọ ya, confirm. Onye chọkwa ka ọ bịa ka ọ fụ ya, ọ fụkwa ya. Ịghọtago onye?